na-ebe kwuo ofe ọda ogbenye na-acha mana agwọ na-egbu mmadụ. Agwọ na-egbu mmadụ obu na-egbu agwọ. Obufu agwọ ụdị iji anya afụ agwọ obu na-anọ n'elu osisi n'elu ọjị fụta agwọ na anị osi n'elu ọjị atụ agwọ egbu onye isi mma foto si wee zee ya afụgodogo so egbu onye isi mma foto si wee zee mma egbu ya onye na-egbu onye isi mma wee ebe sị na ọ na-abụ akpị baa nkịta anya asị na akọ ya nsị a ya akọwa inu a ọ dị mma nkọwa ka anyị kọwa ya akpị baa nkịta anya asị na akọ ya nsị ihe nkịta ji wepụ iche n'obi n'ụlọ onye a na-akpọ fada ndị bụ nna onye agụrụ ka ọ bụ ọ sị na asịkata elu epu na asị elu pukene na nkata adọrọ n'ọdụ n'afịa asịkata elu epu na na nkata adọrọ elu biko epu na nkata adọrọ elu si na ya epulili mgbe elu puo na nkata adịghị n'ọdụ n'afịa ka m tụọ ya ọzọ asịkata elu epu na nkata adọrọ asị elu ihe epukene puo na nkata adịgodogo n'ọdụ n'afịa ibe nwe ya emene elu ọkọ na biya na-eji aka na-abụ ebudo ọkụ obodo otu a ọkụ eji eti nri na-akụwa ka ọ wụrụ ụkwụ na mmụọ kama dike ga-eri alịlị ka ọ wụrụ ụkwụ na mmụọ o nwere ebe anyị emela oge akaje kedu otu ọ ga-eji were nọ na-abụ amụchighị anya ka ya awụbe mmụọ na-ada awụbe mmadụ nkọwa na okenye nkọwa ka na nka n'ọgbalụ mụghalị ọ dị mma ọ bụ na amụchighị anya ka ya awụbe mmụọ na-ada awụbe mmadụ ịwụbe mmụọ ọnọdụ ka ịwụ aja ewufe uke ọ bụrụ onye na-akpachara anya jee wụọ be mmụọ onye ọbụla na-achọ ka wụfeta na be mmadụ ka wụfeta na anị mmadụ ka wụfeta n'ebe ndị mmadụ bi mana ọtụtụ mgbe ije ka ịwụọ be mmadụ iwu ọka bụ onye ori iwu ọka bụ onye ọjọọ iwu ọka bụ dibịa ebe ive ga-eme onye chọrọ ebe onye na-achọrọ ị na-ekpe udo ị na-adabanye n'aka onye na-achọ okwu n'ụka oge niile ị na-achọ ka na-achọ nsogbu sị ndị chọọ nsogbu agbaghị okirikiri ka mkpu eziokwu ndị na-asị asị jughị arụ ụlọ ofu masị ese nsogbu a achọrọ m ya ndị nsogbu bịanụ na m dị nkwadebe ya tata efu ndị ahụ na-achọ nsogbu agbalụghị ọsọ onye amụchighị anya ka onye ahụ be mmụọ na ọ da ahụ be mmadụ ndị Igbo si na onye na ebe ọ sa aka na bọt Justin Chukwu ji ekwu inu ese na enye onye mbịambịa ana obi ọganahụ ana nna ya enye onye mbịambịa ana obi ọganahụ ana nna ya kọwakana ya na si na ọkụkọ na-eri ngwele ịmanụ atịtị ka ọ na-eri na ọ na-eri akati okpo ịnụ na ọkụkọ rie ngwere si kọwaa ya ọfụma jụọ ha chibe ogbu onunufu onye ka egwu ọja aka na-ekpochizi ekpochi na mmadụ adịghị ekwe na ọfụbeghị ihe o nwere ndị na-ahụ oge niile ọ na-achọ a na-ekele dị egbenu a na-ekele agụ ogwu a na-ekele egbe o ji gbu dị egbenu dinta a na-ekele dinta dị egbenu a na-ekele agụ ogburu na-ekilikwa egbe eji wee gbu ya anyị na unu nwa na-akwụdo olu mmangwụrụ o wee na-egbu akwụdola eze ya bụ ndị be anyị kene eme unu na-ewepụta oge unu gaa anyị ntị si anyị na ihu na-eme dị mma onye mere anyị ji apụtala ọ na ndị Igbo si na onye na-agụ egwu n'etiti ndị ilu ya onye ka ọ chọ ka ha kwere ya egwu ahụ